job in a somewhere echegotin implement ya business ahụ ka na-echesi na ị ga-ebido na ebe efu ya ọkwasị ọgụ a bụ ihe achọ gị ọfụma oge onye nọ somewhere chee ya ka isi chee ya ọfụma yes because ihe ọ bụla ị na-eme n'ụwa just malụ na onwe ya ebe a ka anyị nwee ike kpaa nkata ka ụmụnne ka anyị maa ihe na-akpata ụdị ya ka ọ bụrụ na o nwere ndị bụ na uche ha consequences for every action you take whether na ọnụ mee ya otu o si wee kwesị ịdị so anything ị na-eche n'ụwa i wee chee na igbuo mmadụ na ị ga-ana free ee ọ bụrụ ofu ọyị mụọ sị gị dead the idea dead it ị gaghị anakwa free all a matter of time ama mmadụ na-efugoro this 17-year-old girl na-akpụ ya child because of an adult a 17-year-old child that poison mpịa like wepụta obi ya niile poison na mpịa na-egloat in it dị happy na ọ poison na mpịa na wonder si kedu ụdị agwa bụ ya anaghị ajụkwa ya sef ọ sị na nyanwa na onwe ya chọkwudara ịnwụ aghọtara m mụ otu nsi nghọta dị na nchọkwara ịnwụ ọ dị 2 ọ na ịchọrọ ịnwụ na egburu mpa gị ka ịnwụzịa n'ọnọzi ka ọ na ịchọrọ ịnwụ na mgbe mpa gị dị ndụ na ọ na-eme gị ihe ọnwụ aghọtara m mana ya ajụjụ m taa bụ kedu ife ga-eme ụmụazị these days ga-eji wee nwee dị uche to poison ya nwee such black and bad mind ọsọ onye nwere uche ọjọọ dị oji inwe white heart ịma na-eche echiche ọjọọ against mmadụ ibe gị ịma na-eche ụdị echiche ahụ ọ dịrọ possible mana ndị abụ na uche ha 70 aka na-ekwu asịkwa 70 asị 17 year old broad ya na chisalasala like this ọmalịcha ụbọchị like this no poison mpịa na cold blood poison oil a na-ajụ ọsị n'ọnya nwa gburu ya ana nyanwa sef chọkwuru ịnwụ na-awọnda si kedu ihe ya kpatazi ụdị ya ụmụazị kịta nwezi nnọọ onye ntị ya adịghị ọzị onye ọbụla nweziri ntị rọba nwezi onye na-anụ ntị 17 years kedu ihe ọ na-eche kedu ihe mpịa na-eme ya to the extent na ọ ga-egbu the father no repercussions no remorse rather no onwe dịka o si wee gbata ya n'uche na ihe o mekwara dị njọ onwekwa ka o si wee gbata ya n'uche hey na m mere ụdị ihe ọ dị ọkwa mma no way kama na sef ọ na-asị na ọ chọpụrụ igbu onwe ya o nwere another video mfo ebe a group of boys maka ụmụazị kịta ihe a na-emezi erike ihe a na-eme bụ echetakwara ya nwezi onye na-eche uche cheta something sị mba n'ihe adọrọ nwa duo onwe ya ọdụ mee nnọọ ka ịmago nke azụrụ ya ọfụma because anyị na-ekwu okwu home training dị very very important ọ dị very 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 important na ụmụazị anyị na-amụ kịta ma ndị nke anyị mụchago na anyị bidokwara n'oge na ndụba ha ọdụ maka na emeghị ya kịta imagine a 17-year-old ọ mgbe o tolutezi n'ọchọba such ideas ka ị abịa gwabazie ya okwu afọ a group of boys ebe ha na-eme isi yogurt cough syrup and black bullet ha na-eme isi gom poison kedu ụdị na agụcha asị gị no highness kedu ụdị highness ga-eme gị ime isi ha goro this thing in carton ha go this cough syrup and this black bullet na dozen then if they have packs of yogurt ha mix ya you get na this one go well oh this one go how I don't know one of them won from that poison because this is poisoning cabs nke iji aka gị wee mee onwe gị if
ife na-eme kịta, ife na-eme, anyị nidiri idowe ụmụ anyị ọdụ. Ọ dị very important, ọ dị very very essential na anyị dowara ụmụ anyị ọdụ, maka na ịhapụ ụmụazị a ka ihe ha ga na-eche gị nwa bụ adọlt mụọ ha amụ, ụdị echiche ahụ abatabeghị gị n'uche sef. Ọfọzọkwa mgbe ị mechazi ya, ike aka obi nwee the mind na-asị ee, ife iri ya, no remorse, no guilt, nothing, but just to know the a girl karịa ebe ọ bụla o dowuru ozu ya ọfụma, ezigbo nwoke nụọ ya, ọmụta ụmụazị, wee bụrụ nnọọ aghọtabeghị m ihe mee nọ na nsị ka m wenyite ya ka anyị malụ na ife na-eme o. Ịmana mgbasa anyị kwuru maka a father na-eteki advantage, carnal advantage of the daughter. Ejide dị nwunye ya, jide ya ọgbọ ọsọ up to today, afụbeda ama because nọ na-efolo that story, anụbeda afụbeda ama until today. Kịta bụ a daughter igbu papia, ọgba dị ọsọ, no remorse, ọ just to know buche dị ma nọrọ ebe ahụ abịa jide ya, eke ya aka na ọhụụ, ọ na-asị na anya nwa chọkwuru enwu. Can you imagine? ọ dịkwa mwute o, ọ dị ezigbote mwute because ụmụazị anyị, especially ụmụakwa, anyị nọ na-ekwu maka girl child mbọsị a, ọ dị very important na ihe ọbụla anyị na-eme ụmụ anyị na anyị tinyere ha n'ezigbote ụzọ ha ga-esi wee too. Anya ka anyị na-ekwu dị ọda dị, nne na nna kwesịrị ịnọ zụọ ụmụaka. Ofu onye adịghị emenwu ya. Yes, onwe ihe na-adị iche n'ife onye mpa ya zụọ, mana ọ na-aka mma na ọ bụ na-enwe etu, because onwe ihe a mother ya agwanwu nwa ya, a father ama ngwanwu ya. Onwe ihe father ya agwanwu nwa ya, the mother ama ngwanwu nwa ya. So o nweta the knowledge ebe a, nweta the knowledge ebe a, ifuru na the child ga-eto ịbụ somebody a ga na-look up to. Because gwa m ihe ga-eme a child ga-eji wee nwe obi gbuo a parent, onye mụrụ ya. I don't think so. Of course, enweghị any good reason ị ga-eji wee were ndụ a parent or ndụ anybody. Biko, ka anyị dị very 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 sensitive to ụmụ anyị. Ọ dị very important, especially the friends they keep and ebe ha na-aga na time ha ji anata. Ọ dị very important because one day poison gị. Yes, ị mara who is lecturing them, ị mara onye na-enye ha orientation. Enwe mgbe ị ga-eji na-esogharị ya na-aga ebe ọ na, but ọ dị important na at least 2 times in a week or 3 times ịtụkwala na ịmako gị na-akpa nkata heart to heart. O wike first of the week inye advice, middle of the week unu akpa nkata ka ụbọchị ya si wee ga, then the last of the week unu eme conclusion ihe ọ gara through. Onwere ka ị ga-esi dị too busy. Onwere ka ị ga-esi dị too busy for your child. Ọ dị very important. Anyị na-ekwu mbọsị economy adịrọ ma, but would you rather na itetela ụra one day ị na-afụzi onwe gị na mmụọ instead of n'ụwa ị na-afụ onwe gị na mmụọ? Because it will touch us. Ọ ga-eme agwa m nsi onye ọ na-azụ ha onwe ya ọfụma, onye anwa nọ n'ụlọ ka ọ ya na-ada gị bifo mụnwa bụ anti Immaculate, anti Chinazụ eme itie nwa gị, ọ ga-afịa arụ. Bifo mụnwa bụ anti Chinazụ eme itie nwa gị, ọ ga-afịa arụ. So it will still come back to you. Charity begins at home. Ụmụnne m, charity begins at home. Ọ dị very important. Otu ọ na ịchọ isi wee fịa nwa gị bụ your number 1 on the list, no matter how much you like money. Nwa ọbụla ejighị ego wee zụ mana ị na-enye ya nri, na-enyeju ya afọ, ọ ga-amụ skill, ọ ga-amụ ọrụ aka. Yes, ego ahụ eji maka ya ọ gaghị school, nke mgbe o eju wee kpatabazie ego mgbe o ruo mgbe o kwesịrị ịkpata ego. Because enwekwe eji kwesịrị ịhapụ nwa gị o je kpata ego. Ịhapụ nwa gị ọfụ ụzọ n'oge, ọfụkwuo too much.
ọ bụ another disadvantage because ihe nwere uru nwere ọghọm. So another disadvantage, ọ dị very important na ị gwara nwa gị which way to follow, the direction. Kedu ihe mmadụ nwere ike ime na ihe mmadụ ekwesịghị ime. Ị na-akụrụ ya ka egwu pịa anya ịtarị. A sị gị spare the rod and spoil the child. But so na spare kwa n'ala ịtarị, nwa m anwụ na nwa gị emebinala gị. N'oluzo mgbe ndị ibe gị ya na-eri, gị nwa na-akwa akwa. Ịtọ every year in year out, ịtọ n'inye nwa gị advice. Ịpụtadịrị ụwa inye advice. Yes, ihe na-enye m na nwere advice mean bụ kedu mgbe ị ga-abara onwe gị uru, kedu mgbe ị ga-eme nka, akwa ndị ibe gị na-eme nka, ị na-eme nka, ibidozie compare bazie nwe gị. Meanwhile, time ị kwesịrị iji wee gwa ya mgbe o kwesịrị iji baa uru agago. So get the essence of ihe ị na-eme kịta, ọ baghị uru, because it's more like ị plant seed na rock. It takes the grace of God if a child azụ ọfụma otonite mmadụ ihe. Mana amakwa m na asị na ebe onye enweghị nne na nna, ebe a na-adụ onye ebe nne na nna mmadụ na-adụ ya ọdụ ka onye enweghị nne na nna na-egelu. For onye ma ihe, of course, because ọ bụrụ mmadụ niile ga-enwe time ịbịa tụpụrụ ana ga-ebe ihe ọ bụrụ onye nwa ka a na-agwa. Ụfọdụ ka agwa, ụfọdụ ka agwa ya osi na ntị nke abanye osi na ntị nke ọzọ pụọ. So ọ dị very important na ụmụ anyị, ọ dị very important na ụmụ anyị na ịnọdụlụ ha anya ọfụma mgbe ekwesị. Ọsọ nwee eji onye ahụ ga-eru ọpụnarị gị n'aka ịma njidete nwuzie. Yes, o nwee eji mmadụ na-eru onye ahụ eme gịnị, ọ pụọ gị n'aka because imego your part. Onye anwa na onwe ya bụzi his own direction or his own purpose ka ọ na-efollozi, purpose in life, ebe ahụ ka ọ na-ejezi. Imego nke gị as a parent, so ị ga-ahapụzi ya ka o soro ụzọ ya, mana ụzọ ahụ ụzọ ị kụziri ya, ụzọ o kwesịrị iso, or the right way to follow. Emeburu na ị nọrọ na be gị one day akụọla gị aka sị gị na nwa gị na-agbagbukwe ya, ọ na nwa gị na-ejidere ebe ọ na-ezu oshi, ọ na nwa gị na-eme nke a na-eme, ọ bụrụ ihe ọjọọ ka ị ya na-ege mfe ya mara ya nwụọ ọnwụ ike, ọnwụ a plan, ọ bụrụ ọnwụ gị na chigide. Mana because you were careless, ụfọdụ ga-asị gị what will be will be. What will be if you work for it. If you don't work for it or miss ya. So m ga-emepe phone line kịta ka ịkpọ m ka anyị tinyekwa ọnụ na dis ụmụazị. Ichelu na ọ dị mma a parent ịnọ n'ụlọ zụọ nwa. No, at this point it mustn't be a woman. Ọ bụrụ iwu na nwaanyị ga-anọ n'ụlọ. Ọ bụrụ iwu na nwaanyị ga-anọ n'ụlọ, nwoke nwekwa ike ịnọ. Shop ahụ tinye mmadụ na ya. O nwere mgbe mmadụ ga-ezugo oshi zuo gị niile, ọ iduru nwa gị gawa na shop. As I believe from ebe a na-believe from na two parents ga na-arụ ọrụ oyibo. No, everything kwesịrị dị balance. Tell me ka ofu na-eme business, ofu ọ bụrụ ofu na-eme remote job ọ nọrọ n'ụlọ, ofu a na-arụ ọrụ oyibo, nke ọzọ nọrọ n'ụlọ nọ na shop, so that ụmụazị a jee school bata ife ụmụ gị anya, cheke homework ha, cheke ihe arụ ha, cheke ife na-eme ha, cheke onye gwa ha okwu, jụchaa ha ajụjụ, speak to them, make sure they communicate. Ụmụ oge ụmụazị ga-eru ịgwa ha ihe ha kwesịrị ịma na otu ha kwesịrị isi wee mee. Ụmụ ụmụazị ọ ga-ahụ mfụ kịta anọ na-asị hey ọ gịnị dị mfe ikwuo one ekwugo 2 3, and they speak so well. One thing with these children bụ na ha nwetaghị ebe a ha gwachacha gị okwu ị na-ahụ ndị isi ụmụazị ebido n'afọ kwuba okwu. So it's very important na ụmụazị na-enwere usoro ekwesị inwe pattern iji eso ụmụazị, inwe pattern eji agwa ha okwu. So anyị ga-emepe phone line ka m jụọ unu kụnsakwanụ maka ndị nke na ya bụ na ha na-etonite ma unu ndị nke nọgo n'ime marriage kunu na-anụ ya kụmanụ. Ọ dị very important. Asịkwa gị ihe ọ na-asọkwa gị were nwa gị mee, mana dị ya, mana dị na ya bụ na ihe ọbụla men will still come back to you. Ọ bụrụ ihe ọma ị ga-eri, ọ bụrụ ihe ọjọọ ị ga-eri ya.
because o nwere ka nwata ga-esi mee ka ta jụwazie ese kedu onye bụ nne na nne ya. So mgbe ahụ ọ bụzie na ya ejizi good news wee bịa ijiri, ọ bụrụ na ya eji bad news ijiri, so gị ọmazi nke achọ iji wee ji wee bịa fụ gị. So it is never late. Ọ bụ na nke ifiri na ọ dị eme ọfụma na itinye n'aka Chukwu kpeberi ekpere, enweghị ihe dịka ekpere nne. Hey, wee nwezie a prayerful husband, unu na-abụ tinyezie ya n'ekpere ka ihe a na-ekwuzikwanụ. Wanda onye achọ itete mee ihe ọ dịghị afụ ụdị fọs ga-ebutugodi ya, nwere ike ofu arụ ahịa ya ihe ahụ ọchị ime ọma mmezi ya. Ọ bụla onye nwe Chukwu na nye discerning spirit, by the time tizi mere ya 2 or 3 times, na anọfụgokwa na ụzọ adịrọkwa ebe ahụ, na ọ chọkwa ime ihe ofu ihe eme ya, ọ chọọ ụzọ ọzọ. So ọ dị oke mkpa na anyị bido kịta ka hafụ ewu prayer warrior n'isi onye ntị ya bụ ntị rọba. Meanwhile, mgbe ntị ya bụ normal ear mmadụ, ị kwesịrị igwe okwu, ị naghị ịgwaghị ya. So ka anyị bido kịta. Kpọọ m na 0706 048 5853, ma kpọọ m na 0915 570 8347, 0706 048 5853, ma kpọọ m na 0915 570 8347. Hello. Hello, Auntie Chinaba. Good afternoon. Good evening. Kekime. Good evening, I mean. Sibadaro Hanchaso. I'm from Chinyere. This is from Amich. Akpo. Chinyere from Amich. Chinyere is it not bomb? No, not before. Okay. No, Chinyere. No. Okay. Well, this here, after Fuguam the thing on our social media. Can't watch it at the thing. I feel that now that small girl, she has passed through enough. Maybe from the father, or probably maybe she was on drugs, because the way almost or they put their conye feel able to marry her job. You may feel remorseful. She was to talk on you. Reason why she was saying that someone has to slap her. Yes. What are the things? So in a good way, all these things is just awful. I want parents. I keep saying it. Only upon more ones wrong my ass. Because news wrong was out. That's why you know they're wrong. You are being getting when you see it. You understand? So when what kill me why? Train your child. And again, you know what I want to see, or maybe the way empire she will treat here when she was small, or maybe some kind of character empire when nobody so we hear that maybe the way your father was treating your mother. I forgot a boy. But now I see how I wish nobody woman the best we not keep empire. That was not come on he didn't take that step. I was like, why? Also, the way my father used to treat my mom. You understand? So I keep saying it. So what about come no work about it? It's not why not this so. But at least I need so well. We'll put from your children. Don't even allow you. If we go making a chicken or in only room or that kind of a thing. This thing may put this kind of hatred they or towards their father. So what I can tell that kind of environment, you will grow hating your father, even want to wish your father dead. Yes. So I say that we parents will have a lot of work to do where our children is. Check their mental health, check their total well-being, check you always check your children. No matter how busy you are, talk to them, gist with them, how fun to have but I'm telling you. Very, very far. And if you don't keep your eye on your children, one mistake, go about
the parents after their food. Because I was like, open at this man, Mary Hope was to be and with the help of God, this girl child will not turn out to be like that, instead of killing your father. So the girl, is it that she was on drug or something? Me, I don't know. Because if she's on drug, that means the whole attack on me where if the family must have been aware. Because always some kind of behavior Nwanyi came like this. This is not your usual child. You have to ask questions. Yes. Like that Nwanyi will go to she will name. If you change your ask her what is the problem, what is it? I will keep asking and say, are you hiding something from me? Is there any problem that you want to? At times I will call her aside, only mommy notice I just want to. I tell her you cannot just want to stay on your own. When your sister talks to you, you will not respond. So what is the problem? Maybe she will just tell you one or two things. I go with parents, if my God advice he can hear from Nwanyi. So man, if you go say happy I go no. Find out what is wrong with your child. So I just pray God, because this is a murder case, and all government handle, to yes. do the job. Yeah. But it's like it's a lesson to us parents. Train your child. So I forgot what government school and turn out to be good children. No matter school level always keep talking to them, telling them where they come from, draw them close to God. In a church, no. Even more to I'm not Mama got the church, I must go and drop my children in church. That I don't need to go to church that Sunday. I will prepare them. God drop one at church. How once I will the Sunday school teacher number. Home the phone, I will come and pick them. Draw them close to God. Also pray for them. At times, I have a morning devotion, raise a prayer point. Everybody open your mouth and pray. Not every time you pray. Raise a prayer point. Tell them, open your mouth and pray. Don't know if you understand me. Yes, I do. We have a lot of work to do as parents. And I pray that if we do all these things, and our children will not disappoint us. That's my advice. Dalu so much. Because Kedu ki obere nwa ga-esi obere nwa 17 ke kwesịrị enwego the access to poison. Ndị na-elesikwa ha that thing adị ajọ. What am I don't know. I'm not running short. Hello? Hello? Good evening. Yeah, good evening. Afọ gị na-ebe isi akpọ m? Yeah, Mr. What from Maryland. Kanyere. No. Yeah, my sister guy, I forgot back to video in a place today. The video, yeah, on our buy as well. It's open. So, but the in the cinema, Instagram, which is the Cold City Gist. So, how I sent to the post, I post starting. That's not the reason why we get to go papaya because of okay. But the point is now, the man na kusu bigger. Na you know go it's okay. But now, so the girl flags na the man not the stop here. But now, the man not the stop here. But now I'm go offer another. I don't want to work without to pick up the year down. So they want to the girl want to shoot the father from the road. Go the free. Then You have a story. So now they are going to be posted because street post too. But I'm from the thing yesterday. So now that is the reason why they get the joke of more. I don't know. I have no that thing. No, I'm going now for all my friends. So, but another thing, let's issue in detail. In this life, all the when we're 100 things, we can teach you again. Bear in mind that now, there are some certain things you can learn from you without you even teaching them. Yes. So most times, some parents now, like, can have
who have to do what you, their parents, cannot do. You want your children to follow this way. What do you do? As a father, in the only room of it takes to come out to make sugar. It takes to come out. Yes. Always, it's not, the one the model, young father cigar, and cigar problem, or you have a new reason. Now, The rest of spirit, we all mentioned to the but some things they get present. So what do you mean? You may in the way of even them, they need to see it. So my independence, they like to push their time to be this thing, to be that. But you, the parents, what do you mean? They're negative guy. So also, if you fail as a parent, if you fail, that's how you have to fail. So that is the teaching of personal children of all who are able to parents. It is illegal. Give the life in the live. Open a goal first, with the okay. Yeah. No matter how the friends will I want to go to no influence. It's true. A lot of work. But if you fail, you will see that fire in your head. Dalo, so. Who not forget because our parents call deal. Makandi and another thing, but parents allow other people to correct your children. Hapo haka correct ya. Hapo ha. Our mother team wagi hit indiscriminately. Ichabazia. Kisia ichaiburu nwa or something. But correction. Hapo monde mmadụ ka correct. Phone ya dị azụ nwa. Because cheta na I know na YouTube. I know live YouTube right now. I ga na YouTube gi icho Volt FM Odenigbo. Imepe panali I ga for that our DP on the ring, red ring. Click here you ga for you ga okay take it directly to the live. Converse and comment and imagun may endorse especially subscribing. 0706048583 one at 0915-570-8347. Hello. Jisi keki kpaghachi m azụ na ọ ga-abụ netwọk mmelu mejuru wee na-anụ ihe ịchọ ịgwa m. Hello. Good evening. Emmanuel, keki ime? Fine, go on. Ndị mmadụ gaa n'iru nnọọ. That girl, boom, Pia. All you got too bad, but like the other girl said, this is the good the girl. You know when we can win Pia and man, on like it. But orulu nke igbu mpa gị. But and secondly, my last caller si na o nwere ebe ọ for a post si na the girl ihe o ji egbu mpịa bụ na mpịa na-anọchi ụzọ from iso ụmụ nwoke na mpịa na-apịa su ya na orubo oge ị na-esogharị ụmụ nwoke. Or poison all the father. Like you said, parents are their own hands. So yes, they would work from bad friends, and we go on friends giving such advice, you know. Like you, but now one man using me again, as often. I've seen that one. The same thing, but think about the man to the woman why he made. But to the girl, even then, there's the pressure on her, and that's now a weapon. The girl, maybe friends for the piano or the man.
So ọmụ nwa kịta na mpi ya nọrọ na-ekirikwu nwa no ya no mpi ya tụrụ ya dị ime. So amara m the girl onwe dị mpi ya ga-eme ya n'ụwa. Ọ bụrụ ibu mpi ya bụ the solution. The parents now ebe a na-atụ egwu business nwere onye nwere time for ụmụazị ya. One of my auntie kwa nanny bịa netere ya ụmụ ya, and she's a woman. At a point ụmụ ya na-agbakọzi the nanny mommy, then na-agbakọzi the men ya auntie. So because now that afọ m ya na ọ na-afụ ọfụ nsogbu for the nanny. At the point on that was the nanny, mommy, that was me and Omeazi auntie. Now, me and Omea one time now, from Monday to Saturday. They were either inside delegation or competitive. Well, what they just did was too bad. I mean, we didn't play again, me and Owa. Yes. All the too bad, but well, with time, just I could go down to go to the deal, to deal with the problem. Our situation also is where yourself and need a judge because he make it him and the law will take its course. No matter what your answer, choparable. Yeah. Darling. Thank you. Darling, Emmanuel. Ya ejiwe na-etinye ọnụ a okwu n'ọnụ a ya ejiwe na-etinye ọnụ n'okwu a bụ na ọkwa maka echi unu ndị na-ege m ntị na-egekwe my callers ntị kun na-aghọta ebe anyị si abịa. Kịta anụ a bụ gboo ka ibido kịta gwaba ụmụ gị okwu, bido kịta gwaba ha okwu. Kịta aka bụ gboo ịchụ ewu ojii chiji ọ ga-adị too late. Ịma mmazi nke bụ ewu na nke bụ mmadụ. Kita aka dị too early ịgwawa ụmụ gị okwu. Onye nke ifilikwa not put out of your hand ọ na-eme ngwa nzi okwu because na ọ bụgo an adult. Tinye ya n'ekpere, ọ dị very important. Hello. Mụ abụ onye izizi akpọgbu gị before. Okay, just like ihe si na the man nọ na mpi ya na-edi anọchi ụzọ ịchụ ụmụ nwoke. If you go that same thing now, like no game where something empire mere. I don't know if you understand. Maybe the way the father was correcting her about the right about the girl for as Nampia and Abasaya wicked. And then especially her that teenager. Hannah very rebellious. Thank you. So when something if you don't correct them with love, they will think you are wicked. Because I could remember when I was young, my father was no nonsense man. As in, nonsense in Batoro then was every 5:30. My father Batoro by 5:30, no. 1 week he put a bit bigger. So I remember that time I worry as now my father was wicked because no na 2 words. Yes. I never liked my father that much because of or they any space to space to mix up with other people. All the letters they can pass school be a toy. Can be a foot in here only training Baruru Kitao. Thank you. Money not going to imagine anyone way compare Umwazi Kita. I don't know if you understand. Yes. So, now you have to correct them with love. If you don't do that, they will think you are wicked and they will hate you for no reason. And for some reason, because I hate you, I'm not me, I hate you. Thank you. I don't know if you understand. Almost you go from 10 years, 11 years. Every choice are correct. Or what is how you are useless in Kanoa. Look at that kind of it, you don't do that. There isn't more of counseling. You tell them, I always use my children and myself. You understand? But because of past experience and training, you have to understand with these children. I don't know if you understand. Yes. You start early, buy for 10
years if na ahapụtawagala and all that, especially mgbe ha bịa bawazi into teenager ahụ. Sometimes you sit them down, you have to tell them the consequences. Of some See, actions. if you do this is the consequence. If you follow bad friends, you keep giving them excuse, you keep giving them advice, instances. I don't know if you understand. I do. My second daughter, one of them met of man at school. I called her. I was advising her, say, oh, would you want it in future? Or that God forbid. That if you don't want that to happen to you, you have to start now to work hard. But now my parents are that yes. all those things kill them emotionally. All those things kill them emotionally. But you have to call them, see, you own yourself nothing now than to sit down and read your book and become somebody in future. Nigeria. If you become this kind of person, won't you like it? Won't you do this? Won't you do this? What if you destroy your foundation now? This is what will happen. You know, that kind of a thing. So maybe the way the father was correcting her, the girl, she felt the father doesn't love her, no hate that made her to think that way. No, I got in this part. No, I want to be here. You understand? I don't know the way I say I think. As in they think, as in Amakwụdị m na afọ a na-akpọ ha mebikwuru ihe niile sef. So the way is that so all these years na-akpọ ha Gen Z children kịta anụ a amaka the thing na-abakwuzi ha na isi, you understand? So that I keep telling parents, train your child. Zụọ ụmụ gị, no matter what, train your children. Train them. Afugo ndị mụrụ ụmụ 8 ụmụ ha niile, but I have a friend, ihe mma ha mụrụ bụ 9, all of them are successful. So not like Zuta, Eto, or Zotedo. You can still have the most important thing. Be available for them. True. Be available. Even if you cannot go to a hustle, but make out time and be available for them. And again, parents, live by example. I keep saying this. Don't wear it as a parent. Is indecent dressing because I don't wear it. I mean, I can't sell what I don't use. Dressing him when I'm a test, I'm not home called it before. No. I don't know what and say, let's see ourselves as a mirror to our children because they are looking at us, they are watching us. Sure. Just like here the other color now I'm also gonna room like you may expect to have a it only takes the grace of God for that child not to do that. Sure. So I pray that God will help us in this generation or just see everything still boils back to parents. As a parent, it is available for your children. In ano kwa ebe a akpọ gị, ị na-asị ha chelugodo emesịa. Chelugodo ka emesịa ahụ, the child desperately chọrọ ịgwa gị okwu, ị na-asị ya ọ ya ejeje nata advice from the wrong person. By the time ị ga-ana chetezi azụ sị ya, onye ka enwe ihe ịchọ ịgwa m ka ya bi ya. Wesi gị mọmi nsogbu adịrọ no onwere ihe ome ọ gago. Si anyị dị short, si gị yes. Si anyị dị short, si gị yes. Gị nwa dị ọzọ determined fe nwere ya phone gị akụọ ma mmadụ akpọ gị or something na-eme ichezọkwa nke ahụ aka echezọ ya bụrụ okwu gara aga. Meanwhile, mgbe ọ chọrọ ya attention, ị nọrọ ebe ahụ. Anyị na-chetezi ya na-cheta ị ga-adị determined force ya out of the child. Ị gbakwa nkịtị si okay. No. Hello. Good evening. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m. Gbatịnata redio gị. Okay. Dịka ekene m unu maka this program unu na-eme. Dịka anụrụ m afa gị na ebe isi akpọ m. Okay, aha m bụ Christian, esi m ya mụfe akpọ. Christian, no. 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 Adị m happy na this program unu na-eme. Daalụ.
nwaanyị bụ na ihe a niile a na-ekwu ebe a anyị gere m ntị nụkwa ma reaction ndị mmadụ ife a remain ihe a anyị na-ekwu ọ kakwa njọ n'ime obodo ihe ji si na ọka njọ n'ime obodo na n'ime obodo ga na-ewedite na ha nwere ego na onwere onye na-enwe taịm onwere parents na-enwe taịm na-enwe anya atọ ndị nọ n'ime obodo mostly bụ na public school ka ha na-aga chifuo nwata ọsara ha ọsara ojebe skuul n'ụlọ skuul mgbe sọrọ ya ka ọ ga-eji wee nata teachers nọkwa na public school enwerekwa taịm ha nwere taịm ụfọdụ adị ụfọdụ some teachers ụfọdụ adịa ụfọdụ abịara ụmụaka nwere ike na-adị iche na ha ejewe skuul anọ n'ụzọ gaa na nke friend ha jee n'ọnọdụ ebe ahụ ụfọdụ dị erudu skuul ahụ and kịta abụrụzi mgbe ọ na-abụ ọ bụ na nwata akwụkwọ bịara akwụkwọ the teacher ajụ ese chọrọ ya bịawa n'ụlọ maọbụ jụọ ndị be ha na your boy adadazi akwụkwọ ma your girl adadazi onwe ihe mere ọ dịghị ozi n'oge a ihe teachers mara bụ to end their little salary ha na-enye ha at the end of every month ịchọrọ ịmụ mụọ eji si na ọka ji because ọ bụ na township ebe anyị nwechara different private schools private school kasị na-adị coordinated ọ bụ na nwata akwụkwọ bịara akwụkwọ ajụọ nwaanyị na ọ bịara akwụkwọ o nwere ka isi dres asị gị na ọ bụrụ ka esi eme akọrekt ego ozugbo ozugbo and the two ihe kwukwara gbasara maka parents as well m chọrọ itinye bụ na ụwa abụrụzi ka ọ dị na mbụ egwu a niile obi igwe ha ma chịkọkwara ha tiri etiri 10, 15, 20 years ago ihe a bụ ihe na-eme kịta uwe mebigo na bifo na-abụ moto bụ oke ndị mmadụ acha n'ụzọ ma kịta bụ moto na-arịgo elu oshi na elu ugwu ebe ọ na-achara mmadụ kịta wụzi ihe bifo onye nọ n'ụlọ ya ọ bụrụ na ọnụ kpọkpọkpọ si who are you onye ahụ kwụrụ aka ọ bụrụ ọ bụ onye oshi ọ gbafuo ma kịta bụ na onye oshi ga-abịa kọrọ gị kpọkpọkpọ gị nwa nọ n'ime ụlọ your house ichiri obi n'aka so reverse abụgoro the case mana ihe anyị na-ekwu bụ na parents ga-ejisi ike ime ihe ọbụla o kwere ihe ime issue ọnwụ just like ihe the other person kwuru anyị nwere some challenges na society today itinye nwatakịrị ihe na o mere ihe ọjọọ nne especially nne ya abịa ọkwa ka ji n'ume ya sị gị ka eji wetie nwa m ihe onye si ịbụ ọgụnwa mụrụ m nwa ọgụnwa na-azụ ya gị na jee zụọ nke gị asịsa gị na jee zụọ nke gị izugo nke gị na dịzụ m nwa ọ serious problem I'm an eyewitness enwego m the experience o nwere nwatakịrị bịara ma enwere m nkịta m na-azụ na my house o nwere obere nwa na-abịa ha na-amaghị nkịta okwute na-amaghị okwute ndị agha na mbata ha n'ọbụ na ma nọrọ mbata mfe okwute megide one day wee sị na m ga-anọ ka m mụnite onene nwee nọ ịmụ n'ọkpọchi ụzọ wee fụzi ka ụmụaka ha bịa na-amaghị nkịta okwute because ndị nkịta dị very mild ọ dịrọ violent mpụtazi fụ the boy chụwa the boy jidie ha dị two nke ọzọ wesị m na ọbụrụkwa ya nwa n'ọkwa his younger brother the younger brother ahụ kọfe achịrị ọkwa ọmadịrịtie nwere ụtarị pịa the boy within 10, 15, 20 minutes nnenekwe the mother the mother abata abụọ si m ka ọnwa na-azụrụ ya nwa God m nwere iti nwa ya ihe that day I was shocked. Though, thank God the woman mechekwere ife na na-emesi mụ na ya afụ ife na ekwesịghị ime ma ọ na-adọ ọdọchi because o kwukọtara ndeketa woman
make it that woman that is he had this woman for the answer. So problem I wanted today, but at times parents, especially on one, I make it that same way. The money is I cannot. It's a very before big problem. Nambo, I know. Oh, I did money get you when you're not. When I'm working, your parents, and I can wear my ammonia. Yes. Often, I need the journals of taking it. All teacher got to get your parents. And if I'm a good Makuta, not no. So, near my parents got charged you know. Because all I ask for a while of my automatically the whole thing will bounce on us. Umaza will turn to a deed against their parents. Just like over I think before the last caller group, we have they have a parent who were up to 8 children, and all of them are successful ones. Yes. So it can be possible. Maneba na yezi sini ya na kanjone na imo obodo buna. Duto ndị ime obodo agụ na a na-azụ ọbụla na họzụlụ. Chinefu nwaanyị eburugo ya o ji eje ugbo. Nwoke etebe ebe ọ na-eje. Ịnatakwa ọbụzi na mgbede. Ihe ụmụaka jegodo akwụkwọ eje ha jete bata. Ejebe ebe sọrọ. Enwere ike ịmatụzi eke na ọtele n'abalị ọbata. Ụfọdụ ndị bi na township enwere case. Enwere taa ị ga-abịa irute get akpọchigo. Mana ime obodo enwere that such measure. Nwatakịrị nwere ike ịnọ jee ebe na be enyi ya nwoke ma enyi ya jee nọ nọgide ebe ahụ chirije mgbe masịrị ọbata. And dịtọ na pati amụ na mami ya nọrọ nso monitọ ya mara mgbe o ji wee bata skuul na mgbe o ji wee pụọ. Elefu ya anya ọ na-aga. Isi mara na-ebo ọmụta ka esi esi Igbo from side ahụ. Ebe amụta ka esi aṅụ ma mkpụrụ mmiri ma nke a ma nke ọzọ. Na parents, adị m happy na this program ka m ji si na ọ bụrụ na ndị ime obodo be anyị ka na-ege this program amara na ha ka nwere law to do ensure because ọ bụrụ ịmụ nwa bụ isi ịmụọ nwa ma ezoghị azụ. Ịma na ọ dị ka asị na mmadụ ji aka ya kpọrọ onwe ya police. So thank you. Dalo. All right. And the truth is that ọ bụ na mmadụ correct ya nwa gị wee nọrọ ọgụ without ịjụ nwa gị kedu ihe o mee, because that's where the parents get it all wrong. Nwa gị ga-abịara akwa bata ọsị gị na ntị ya tiri ya ihe obere akwa ọ complain ori gị na eticha tiri ya ihe na so kama ị ga-ajụzi nwa gị kedu ihe o mee. Ị na-agwa m eziokwu, because if I get to your school ọ bụrụ na ọ bụrụ eziokwu I will flog you in front of your fellow students or children. Gwakwa m nke bụ eziokwu kịta. Mana nwa gị ka just na-efere anya mmiri n'anya ya sef just kedu onye ti gị ihe ịgbalụ ịnụrụ ọgụ gaba. It's wrong. Ebe a ka anyị na-eget ya wrong. Ofu onye adị azụ nwa imam, even as a mother and as a father not together na azụ nwa, you cannot do it all by yourself. Ya bụghị dị eziokwu. Tu ofu ama mmechenwu di ya adị azụcha dị nwa azụcha. Ofu onye ama nzụnwu dị nwa. Ọfọzụkwa mgbe mmadụ chọzi correctịrị gị nwa iwe ị na-eme nwa m anwụ na ọ bụrụ mgbe ị mụọrụ nke gị. Nke kacha ewute bụ ọ m na-enube di ihe ga-alụzi mgbe ị mụọrọ ezụọ ka ịma nọ ka ịgba ka ọ na ka ịgba na dị izu mgbe ị mụọrọ ezụọ ọ wee bụzie na inugo di mana unu amụbeghị nwa. Especially those people ha nwe a way ha si avoid ụmụ ndị mmadụ. You see those women not in marriage but they've not amụbeghị nwa. Enwelu a fantastic way ha si eze ụmụazị mmadụ ka ha pesi ịkọ ha ọnụ ịgwa ha the story of their life. Hello. Good evening. Good evening. Kekime.
No. Topic again. I just want to put it put that. It's here. Why not live na YouTube? Oh, the where's the water lab? What's in the Nella? As the Nwata, no. Topic here, the Pama, it is. Akwa no, eboku itinye ọnụ bụ isiokwu ọ ka ha na-egekwa anyị ntị. Maka na oge ihe niile ji mebie nwoge a na-asị a jiri bụrụ ọgụ gakwa onye nkụzi pịa nwa gị ihe gawa skuul jee n'ụwa ọgụ. Anyị na-eme ndị ọcha mana brain anyị adọrọ ka nke ndị ọcha. Ụmụaka si ebe a mebichaa faịnal. Ama ma ga-emejitejikwa ya. Na papa ya na-edistọbụ ya na-edistọbụ ya na ọ na-eso ụmụ nwoke wee nye ha poizin onye papa ya nwụọ ka o nyere ya ọ makwara papa ya ji ebe ahụ ọ nọ na ha nwere ike ọ bụrụ na ha bi na taa na ha nwere ike na ọjọọ obodo ịhụ uche ụmụaka oche na ọnwụ ha na ihe adịkwa etu ọ dị ọma ha na arụ ga-eme nke ka nke ga-abịa na-eji nwayọọ ma ọ bụ na-ejisi ike anyị nwere ndị nkụzi ochie zụrụ ama ha ka eji petin na-akọwara ebe obere nwa gị na ya akọwa ejikwa asị na nkwụ baa n'ụkwa Eze nwata ya ama akwa akwa efu nke aha ya ama akwa ya ihe ike eme bụ ihe nwatakịrị ebe ọ na-eme ya adịọ ma karịa mba bachie m ike ọ kwụrụ na-ekwe itie ị chọrọ ịtalị pịakasịa ya ha wee mekwa ege ị ga-akpọ nwatakịrị mụ na ya abịa mere mitin ashira mbọchị eke agakwa na-eke gakwa eke nyanya ya Eze nwata ebe ụmụ preacher of love anyị wụ ndị ochie na a na-agba anyị weekend ya wụrụ ihe ọ wụrụ ọ na the man ya I'm sorry for the party ahụ o gburu na nke ya agago nke ya agago onwebụ ihe butere ya ọ etu anya ahụ na onweghị ihe butere ya nne m jisi ike thank you Dalo. And another place I get wrong with our children, but ipate semwage. Kana togodu wacho bakara. Ipata ese ndi generation kita apia na haitale. Do hot omaz. Oh, carrot and stick. Idowe carrot ibete itare ha ka pencil ha kwa ka carrot ai do ya na kusengwa choose I horofu I horokwa na rofu na I sizie na I ga-ebuzo si enwe were ofu nke a ịchọ ka ibido with love you will lose stick we end there or ibido with stick we love na come need stick we end there then we ibido then we will lose love water we wee sị ngwa bịa ịtara ya mpịa ga-abụ ọkwanụ na ihe eti gị na ọka iwe ya malụ na ihe imere adịrọ mma ihe ime adị mma ka ọ na ọ dịrọ mma igeze ya ntị ka ịma reply ọ ga-enye gị ọ reply ọ ga-enyezi gị ya gwata gị ya ma na that technique you use na ọwọkụ kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347 chetakwa na anyị nọ na YouTube channel live bụ Volt FM Odenigbo ịgakwana na YouTube imepe YouTube gị search space itinye Volt FM Odenigbo ị ga-afụ anyị ebe a click na DP ọ na-acha red ọ ga-lead gị directly to life cheta na ihe anyị na-ekwu maka ya onye anyị ji wee mee case study bụ a child 17 years poisoned mpia o nyere mpia poison mpia nwụọ pee umeche na ọ survive na ọ nọ na hospital no the child nke mavụ bụ na o nyere ya the poison chalụ ọgba akwa ọsọ amara m ihe the girl na-eche aghọtara m I wish na we na with the girl because ka what ihe mere this girl ji wee feel that na ọ ga-ananwu free ma ọ bụ na ọgba ha ọsọ of rather still ebe ka ọ makwa na ọ ya agba amakwụghị onye nyere ụdị advice ha hello good evening ma ka afọ gị na ebe isi akpa anyị afọ m bụ divine favor esi m nwaanyị akpọ divine favor no ka ime adị m mma gaa n'iru okwu a ọ na-akpọ mmadụ obi eziokwu nwa dị 17 years n'ugwu mpa ya azụrụ ahụ ndị okwu adịghị m hapụchaa
like last week in my street, oh, one girl, one, nara na bia. One girl, bata bear, jiri pepper spray. Jiri pepper spray with the one substance of thing and her friend, you call bad again. So the girl wait till when all people on a yard, they are here for that day. And I just feel video the remorse. Chere ọ chọrọ ịgbanye anya pepper spray n'ime ahụ. Ọ na-agba ya n'iru. With nke one ji na spray ka ọ gwa the girl. Na, hey. All people pụtawazi wee jụ ya ka ihe mere iji wee chi igbe. O sị na ọ chọrọ ịnara enyi ya nwoke. Oke, ọ chọrọ ịnara enyi ya nwaanyị, enyi ya nwoke. Na ọ dị gị ebi ihe ziri ya. Ka ọ gbaa ya the same, ka ọ gbagbuo the girl. Hey. Eziokwu, this thing bụ mwute. Oke taa bụ izizi n'ịkpọ. Nne m nnọọ n'ụdị n'Igbo. No. Okay, ma. I like your program. Ị na-eme ọfụma ma. Daalụ. Okay, ma. Daalụ. Bye bye ma. All right. I don't like when itinye ọnụ na like nnọọ ikwu maka di na nwunye. I don't like ikwu okwu maka nwoke na nwaanyị na-anụ ọgụ. Maka na ụmụ nwoke agwụgo ọ na-ahụ m na-abịa ọrụ mfu 5 men ụmụ nwoke agwụgo ị ga-eji wee na-azọ nwoke to the extent igbu mmadụ. Okay. I wish na the person, because yes, I wish. Ma gị nwe ezili ezi, you cannot. Ihe anyị na-ekwu maka ịzụ ụmụazị ọfụma, ezi gị bịa take another person's life for whatever reason wee bịa bụrụzie nke dịzi as flimsy as nwoke. M na-azụ nwoke, afụkwanụ nwoke nwa na-azọ na ifu na ofu onye nwana ya. I'm sorry, ọ dịkwa funny because ebe ike akpọta anya bụ nwoke na ọ bụrụ ọma m nọkọta bụ nwa Dangote kịta nke o ji abụ nwa gọvanọ, because I wonder why mmadụ ga-eji zie gị gbuo mmadụ, obi kaa gị, inwe the guts ịbabe mmadụ, take life the person. Iko gị ejugo na ọnya bụ na ihe ọ na-echọrọ ime kịta anụ a na nga ka ị ga-emezie maka ihe eje nga street, ị aga nga street. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Anyị na-ekwu okwu maka nwata nwaanyị dị 17 years chọrọ inwe freedom, ma akpọ ya na freedom ka ọ chọọ inwe, wee jee gbuo mpịa maka na mpịa si ya esozina ụmụ nwoke rube age isi ụmụ nwoke or whatever reason, because reason ọ bụla o nwe the flimsy itake life mmadụ. Mana ka anyị jee obere break, nnacheta azụ just na-atụle uche gị n'ime ya, tụlewe ya ma na ọ dị mma. Ịkpọzie m ịmara ihe bụ ebumnobi gị gbasara this topic. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ụdị Igbo bụ program ị na-ege. Afa m bụ Aunty Chinazọ, nna Anachieta azụ.